ife nchọrọ ikwu m before wee je kọbazie ndị ala na-akpali m na-akpọ m iyi na comment section na-ewe ife m na-ekwu personal n'ofe maka nna agwa alike nke o si aga nkwu onye ntụ ọ dị bọmbụ ọtụta anyị isi agbaka anyị dice isi ya egbuwa ibua ịbịaza na comment section kọọ m ọnụ ewee nsị hey thank God le na mgbọ anụnwa m na-atụ dice na mgbọ m na-atụ nwere ndị ọ na-atụtụ ya. So that is real. No ife gosi no ife mere ka m na-ekwu na mmadụ asị ịghọtago ntụ ọ dị bọmbụ ọtụta anyị isi ya gbasa then ịbịaza comment section mezie ka mmadụ n'oge nwa ka ntụ bọmbụ a isi oke. So ife m chọrọ ikwu ebe a kịta bụ na asị m uche onye adịghị njọ. That's otu a unu si achọ ka unu kpọrọ nwaanyị obodo na Nigeria ndị nke si na fanugo nwaanyị obodo for life like onye nke mmalụ na Jobeg si na ọnụgo nwaanyị obodo for life na nwaanyị obodo a bụ nwaanyị ya for life na ya da anụzi nwaanyị be anyị ịghọtago ọ ife ọ kọrọ. So ọ mụrụ Chinedu nwoke mụọ nwaanyị Chiamaka ịghọtago. So ọ sị na nwaanyị life ya na ọ da anasịkwa be anyị anụ ọnagodu be anyị ya anụzi. So ụdịrị ndị a ọ ka nwekwe ndị nke si na fanụ si ebe a ọfa kuchi si ebe a falenasịa n'ikpu nwaanyị obodo ebe a na fanalụ na fa ya anụkwa nwaanyị be anyị. So enwe grupu a nwee grupu ndị nke si na fanụ go for life nwee grupu nke ndị si na fanụ si ebe a fanaba anyị nụkwa. So ndị nke nụ for life ka m chọrọ ikwu okwu fa ama after 5 years 7 years or 10 years or 3 years depending ka case onye nke a ji wee mapụta after 3 years 2 years 5 years 7 years that's ka ajụ onye a how far ka anyị jụọ that person how far how market ọ bụsịkwa nwunye for life ajụ how market ọ bụsịkwa nwunye for life. So ndị nke si nọ for life ka m chọọ iji wee kwuo okwu a ọ bụ na ịnụgo nwaanyị obodo for life ha dịrị ya eji ewee naba anyị ihe dole wee nazi ebe anyị for life abi wee na-ekwuzi na nghọta m na asị m kwuo ịdịkwara nwaanyị obodo a wee naba anyị maka na ịma na ọ na-aba anyị because ewetara m ozi na onwe ndị dunago na ndị ji ego filo ka fa jee visit mee amansi na nwaanyị obodo m na tụkwa na Naijiria na-achitekwa azụ ịghọtago. So faruo ebe a fa di na mpai di na nwanne nwoke di na ụmụnna gị di na ndị neighbor niile ndị village unu ndị relatives unu ọbụrụ ka ị nọ n'onwe ebe ịlụtara ụnụ ịghọtago nke ndị nọ ọfụma na ịlụta ụlọ somewhere tinyere ise ebe a menye ofili at home ndị si na-adịrọ mma ya emekwa nwaanyị bai ka ofili at home na nwaanyị obodo ịkpọrọ ya nazia idozieli ebie mee ya ofili at home. Ọ nọrọ ebe di na ndị neighbor gasị ebe a di na si onye ọbụla itasị ya bụrụ ifere ọ bụrụ na onye nwere ike o mege na Naijiria odo ọ na-emege n'obodo a na-edidakwa ụmụnne ndị Igbo ibe ịgasị ịghọtago na-ejikwa alakwa ha na-apụtakwa na-alakwa ndị bebi papia si mụsịrị ya nwa mana nke ọ ya eme na Naijiria o mee nke ọ ya eme na Naijiria nke akọbara ya esi wee pee n'anya. So na nghọta nke m si ya ọ kakwa mma na ịkpọrọ ya wee na unu nosia for life isi na chọrọ ịnụ ebe ọ kama na ilime na ebe unu nọ for life gosi duru ya wee na bai ka ịnụbazi ya for life ọ ya ekekwa na Naijiria kenye ya ifere n'anya ndị ewu